King on the beat. Aye umibe onye la rụsịrịla wetetenu nya kene chukwu abịọma maka na ọ bụ eze bi n'enu ọgọdọ ya na kpụnana chukwu Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amala ebe ọ na-eje Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amala ebe ọ nọ Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amala ebe ọ na-eje Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amala ebe ọ nọ Otetelu la kene chukwu n'enu wonu Otetelu la kene chukwu nu onye nọ n'ụlọ amala ebe ọ na-ejenu egwu ka nje nye chukwu ekene n'enu wonu Emmydon akpọbago ọzọ n'enu wonu ụgbaluka muse jenu ugwalo chanya bobodo mu n'enu wonu ifala kola bona dinu egwu nje nye chukwu ekene n'enu wonu chukwu bi n'igwe ogodo gị na kpụna nanu chukwu nyele m egwu nye ka nna kpọnu eze gị nyele m egwu nu enye bụ ụbịa nwurinu maka na ife na kọrọ ebe ọ na-adị chukwu bi n'igwe mana ogodo ya na-akpụ na nanụ chukwu mmanụ eze ndị eze nara ekene nnu nala ekene n'isi mụnụ nala ekene n'isi nwanne mụnụ nala ekene n'isi ụmụ mụnụ nala ekene n'isi nne mụ nala ekene n'isi nna mụnụ onye deturula n'elu ụwa n'ụwa na-ekene chukwunu maka na ọdịla izilalụ wetete n'elu ụwa ụfọdụ lalụ na fetete lọnụ ọbụla fa kasị eme njọ ọnụ ọbụla fa kasị eme njọ n'elu ụwa uche chukwu melu alalumu wetetenu nyeke nje nye chukwu ekene nuo nyeke njaburu ya bụ ekene nuo chukwu nele ekene nuo ana m ekene chukwu nu isi ndị oyi mụ nuo ego mbute ka nnu ga-ebute nuo tututu
tifo gadila ni manu ifo makanyi jena funenu ifo makanyi jena funu ukunu kanyaga takanenu wanu ifo nye na lunenu wanu akwanya kojerinu ifo buni nemenenu wanu chetela chukwu dinu gina mali begi me business nu nya yo kelori enu onwori feri buru nenu wanu onwari felisiri nenu waru igwago elise na aguje na agunu elise na aguje na agu nenu wa mo asini fa gbachatara na akuku ite na akuku onu onye mechi nenu wanu onye mechi o nyaba fa mmadụ nenu wanu nyaba fa mmadụ nenu onwere onye mechi nenu Emmydon onye gwunu ịchaka ka nna pianu ketugu nyere m nenu wa nwanne m ketugu nyere m nenu wa kenya nji ya ganu ketugu nyere m nenu wa nya ka nji ya ganu egwu ka nje mu wo bia nwere nu chukwu olisa egwu ka nje nye ge kene nu obulo na mu kasa di ocha nenu chukwu nesiri manya nenu chukwu nesiri manya nenu wele wutinye m n'aka si mu na emu wo bia nwere nu nye ka nje nye chukwu ekene nenu okaka gị n'ala ekene eze gị n'ala ekene ọ dịrịzilalụ wetete nenu ọ bụrụ na mụ kasị adịọcha nenu kama site na mala gị site na mala gị ka ife ji akalụ mọfụmanụ ndị anyukwu nenu nne weziri m iwe nenu ke mụ na chimulolo ka nne menu fapolo Emmydon nu ife niile ka ije na-emesinu ife mụ na chimulolo ka nne menu owe iwe nenu ụwa nga ewezi nenu ọbamba nenu ụwa nga ewezi nenu ọbamba nenu ụwa nga bazi nenu ife onye metere nenu ụwa dumuo onye ka oge bụ na galuchi yenu obolo mmadụ na-ekpenu na chukwu ga-ekpe nenu ụwa ikpeli na ga-ekpe na chukwu ga-ekpenu olisa na ala ekenenu olisa na ala ekenenu ọkaka na ala ekenenu eze bi n'igwe gị na ala ekenenu oge ntiri egwu izizi nu chukwu merie nu we ka aga nu akwe man uche mmadụ bụrụ uche chukwu nu uche mmadụ bụrụ uche chukwu nu ke chukwu kwuru nenu wanya gemenu ke olisa kwuru nenu wanya gemenu ka nkene chukwu nu solo mụ ka anyị kene chukwu nu olulu tene chukwu onye nọ n'ụlọ amara ebe ọ na-eje Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amara ebe ọ na-eje Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amara ebe ọ nọ Otetelu la kene chukwu onye nọ n'ụlọ amara ebe ọ na-eje
tetelu ụla kene chukwu onye nọ n'ụlọ amụrụ ebe ọ nọ. Otetelu ụla kene chukwu n'enu ụwa nụ onye ka mụ na-ekwu nụ ka kene ebezi ndị oyi mụ n'enu ụwa nụ ndị chukwu goziri egozi ndị chukwu chọrọ mmanụ ndị tetele n'ụwa nụ ndị chukwu chọrọ mmanụ n'ụwa nụ. Eji m egwu a wee na-ekene nụ Christian Okafọ odogwu si ọrọm etiti ejenụ accurate man in India onye ọma na mụ kenere go asị na nwanne mmadụ abụrụ ọyị ya nụ. Eji m egwu a wee na-ekenezi nwanne m mụnụ chukwu bụ ike mụọ eke eyo nwanne nụ ike n'ugwu anọchanụ ka nkenezi nna m n'enu ụwa nụ asị na nna dị ugwu nwa ya dị nụ ọfọ nna m nyere m ya ka m ji aga ka nkenezi nne m n'enu ụwa nụ nwa pụtụrụ nwa budenụ ndị Jack 1. Eji m egwu a wee na-ekenenụ injinia Okwuchukwu Awọgụ aka chọrọ ụnọ mmanụ ịchịlụ ụnọ gị chọjebe Okwuchukwu Awọgụ injinia Fidelis Nwokoye zonye mụnụ ọla m etiti nye ka isi ejenu odogwu na-ego ga-agbago ọnụ n'enu ife onye mere nya ka eji ekwuzie maka ya nụ Otetelu ụla nya ka n'olise eji m egwu a wee na-ekene nụ ekene Godwin Agbata onye mmịata obodo eze the CEO the brother bar Sakanji Machine eze onye m n'oge adịla gị mma n'enu ụwa nụ ife onye mere ka ejekwu maka enu ekene Godwin Agbata nụ eze onye na-eme ekene ego nụ eji m egwu a wee na-ekene nụ Chukwuma eze oyi ma odogwu si Imo steeti ejenu ọ ga-adịrị gị mma ike na Indonesia. Kedu maka Omo West Omoja odogwu si n'ọma ejenu ana m ekenenụ Ịma Korea ekwuru na Anambra steeti nya ka isi eje CEO Ịma Korea Resources Limited odogwu nwere ngabasị nụ landlord na-ekwuru onye ọma biri Augustine Chukwuma Chikerunu Chedo ndị king onye mmịata obodo eze odogwu n'enu ụwanụ onye ọma na ịgadị ka Chinechegara gwagwu ịgadị ka Chinechegara gwagwu n'enu ụwanụ Otetelu ụla kene chukwu
onye nọ n'ụlọ amala ebe ọ na-ejenu ka anyị na Otetelu ụla kene chukwu onye nọ n'ụlọ amala ebe ọ na-eje Otetelu ụla kene chukwu onye nọ n'ụlọ amala